N'ụbọchị Satọde gara aga, enwere oke inwe aṅụrị n'obodo Uli dịka ha na-emerube mbugo n'elu ebugoro nwa ha nwoke bụ Most Reverend Ifeanyichukwu Obiatuegwu n'ọkwa Auxiliary Bishop nke Orlo Diocese site n'aka His Holiness Pope Francis, ma bụkwazara nke ha mere emepụrụ iche iji wee nabata ya na St. Teresa's Parish Uli. Ya bụ emume iji wee nabata Most Reverend Obiatuegwu bụkwazi nke pụrụ iche n'ihi na emere ya Auxiliary Bishop ọ dịka mkpụrụ ụbọchị ole na ole na Holy Trinity Cathedral Church Orlo, ma bụ nke dọkpụtakwaziri ndị Uli, ndị nọ n'ụlọ na ndị pụrụ ụzọ ije, nke gụnyekwaziri ndị bishọp, ndị archbishop ya na ndị ọ na-eru n'okwu na gọọmenti n'imerube ya bụ nwoke. Ka anyị sonyere Chukwuemeka mmụọ dịrị maka akụkọ ahụ n'uju. Ya bụ mmemme mere ka ndị otu Kristi bi na Uli nakwazi ndị Orlo Diocese were ukwe na obi aṅụrị kene Chineke maka ezigbo onyinye o nyere ha dịka Bishọp Obiatuegwu, onye bụ bishọp nke mbụ ndị Uli na-enwe mgbe ọ na-ekwu okwu na ya bụ emume ajamisa. Aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo, onye Chief of Staff ya nọchitere anya ya na ya bụ mmemme bụ Maazị Ernest Ezeajọgị, kelere Chineke maka ezigbo onyinye o nyere ndị Uli dịka Bishọp Obiatuegwu, ma mee ka amata na ọdịmma gọọmenti na ụka emeela ka enwee ezigbo mmepe na steeti a, ya nakwazi n'ihe gbasara ọrụ nchekwa nakwazi agụmakwụkwọ. Ọ gara n'ihu were kpọkuo ndị Orlo Diocese nakwazi ndị niile bụ ndị otu Kristi bi na Uli ka ha gaa n'ihu na-akwado gọọmenti ya ka o were nwee ike gawanye n'ihu n'imejupụta ezigbo ihe niile o bu n'obi gbasara steeti a. Mgbe ọ na-ekwu okwu Chukwu, bishọp nke jigoro ọkwa na-ahụ maka Owerri Archdiocese bụ Most Reverend Moses Chikwe kelere Bishọp Obiatuegwu maka ịza oku Chineke kpọrọ ya, nke ọ chọpụtara wetere ọṅụ nakwazi ezigbo udo n'obi ndị otu Kristi nọ na Uli nakwazi Orlo Diocese, ma yọkwa ha ka ha gaa n'iru na-akwado ya site n'ime ekpere ya ekpere oge niile. N'okwu nke ya, Bishọp Obiatuegwu kelere Chineke maka ịhọpụta ya ka o jere ya ozi ma kwe nkwa na ọ ga-arụ ọrụ dịka ezigbo ụkọchukwu. N'okwu nke ya, onye isi oche otu hụrụ maka nnabata anabatara ya bụ bishọp bụ Dọkịta ABC Ojiakọ kọwara Bishọp Obiatuegwu dịka ezigbo onyinye Chukwu nyere ndị Uli, ma mee ka amata na ọ ga-arụ ọrụ atụrụ anya n'aka ya n'ihi na ọ bụ mmadụ ejiri ezigbo ọrụ wee mara, ma kwekwa ya nkwa na ndị Uli ga na-enye ya nkwado oge niile. N'aka nke ya, onye na-anọchite anya ọgbọnta nkwado Ihiala Federal Constituency na ụlọ omebe iwu nke ala anyị Nigeria bụ Maazị Pascal Agbodike kelere Pope Francis maka ịhụta Bishọp Obiatuegwu dịka onye tozuru oke ịrụ ọrụ dịka bishọp nke ga na-enye aka na Orlo Diocese, ma mee ka amata na mbugo elu ya ga-eweta agamnihu n'Uli n'ụzọ pụrụ iche. N'okwu nke ha, onye isi oche okpuru ọchịchị kansụl nke Ihiala bụ Maazị Ifeanyichukwu Ojiakọ nakwazi onye otu Kraịst na ụlọụka St. Teresa dị n'Uli bụ Maazị Kensili Ezeruo nwere obi aṅụrị nke ukwuu n'ihe gbasara mbugo n'ọkwa ebugoro Bishọp Obiatuegwu, ma mee ka amata na o wetego ịdị n'otu na ịhụnanya na Uli. Site n'Uli, abụ m Chukwuemeka Modilem.